Ndewo ndị be anyị. Ọ Nwaada Dịmma Igbo. N'ụbọchị taa, achọrọ m ka anyị leba anya na akara mkpu, exclamation mark, akara mkpu. Ị na-egosi akara mkpu ma mmadụ chọọ igosi mmetụta, otu ihe si metụta ya, maọbụ mmadụ chọọ iweli olu wee kwuo okwu. Nke ọ bụ na iwe na-ewe onye ahụ, ma na ee o nwe ihe gaa otu ị na-achọrọ ka o si gaa, ihe erie gị ọnụ, a na-eji akara mkpu wee na-egosipụta ya na mkpụrụ edemede. Ọ na-abụkarị ee otu okwu maọbụ mkpụrụ okwu ole na ole, dịka mmadụ sị gị, "Lee anya, lee anya, m agwa gị, lee anya, pụọ ebe a, pụọ ebe a, si ebe a pụọ, pụọ, nyere m aka, nyere m aka, nyere m aka, ọkụ, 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 kwụsị, kwụsị," maọbụ "Ewo chi m o." Ndị Igbo, ka emesịa.